Adema kpọmkwem ihe abatana ya ugbu a bụ oge ka ọ banye na ka ọ pụọ oge ahụ na nwari Chinemeje kparịtaba ugbu mana ọ bụ mụ na Ọcha TK ga na-atị isiokwu nke tata ọnụ maka na isiokwu nke taa gbasara gị, ọ gbasara onye ọbụla. Imirikiti ụfọdụ ndị bụ ọkpakụ eri ihe ha ma bụ oge niile aka dị ha n'ọrụ. Ọ bụ ụmụ ndị hapụrụ ọrụ ha ada akpa akụ ma iri eri maọbụ imegodo ụmụ ihe egwuregwu maọbụ ijegodo mmemme dị iche iche maọbụ jefu ndị ikwu na ibe. Oge niile ọ na-etikwu na ọrụ ya ọ ya ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Abụ m Chizi Ani. Ọcha TK ekene ndị Igbo ozugbo Igbo nwere nze m ọzọ, Igbo nwere Ọcha TK. Onu m ekene unu dịka ọ dị ugbu a ebe anyị si abịara unu bụ na ngalaba Solid 100.9 FM. Anyị na-eme ka ọ banye na ka ọ pụọ. Eji m ohere a na-anabata unu na-asụ unu ka anyị mee ya ọ ga n'anya taa. Ọdịma, anyị ga-agbapụ ya ọsọ. Ajụjụ nke mbụ na uche nke gị, oge a sị na mmadụ nọọsụ ọrụ ya ka o kwesịrị na ya ọkpakụ eri gịnị ka ọ pụtara n'uche nke gị? Maazị Chizi, ikwuchago ya ịkpọrọ ya ọkpakụ eri ka ihe ọzọ chọrọ ka anyị kwuo. Nke bụ na mgbe a na-asị na mmadụ anya dị ya n'ọrụ bụ mgbe sọsọ ihe onye ahụ ma bụ ọrụ, ịkpa ya aka n'ọnụ ọsị gị ọrụ. Okeke anyị na-agakwanụ ili onye dị ụta ọsị gị ọrụ na ọ ga-ahapụ dị ọrụ gawa. Okeke nwanne gị nwaanyị na-agbakwa n'akwụkwọ udo dị mana ọrụ m. Mgbe mmadụ ji ọrụ ya kpọrọ mkpa karịchaa ihe niile ọbụla ọ na-eme na ndụ a, mgbe a ka anyị na-asị na onye ahụ arụ ọrụ na-agba ya. Ọrụ ka ọ mazi. Gịnị mere ndị mmadụ na-eji atịgasị n'ọrụ ahụ na-enweghị ihe ị ga-akpọ ya afọ n'ọrụ ya godu? Maka na ụfọdụ nke bụ eziokwu bụ na ị ga-afụ ụfọdụ ọsị n'ogbe a ya nọ n'okorobịa n'ogbu a ka anyị ga-akpata ihe a ga-eri nna n'oge nka ezie na-akpọ ya nwanne gị nwaanyị na-agbakwa akwụkwọ sị ya ọ gbasara ya onye agbata obi gị na-ewe ka o si dapụtara ya ọnwụ na a na-eje ụlọ ọsị gị ọrụ mana ụfọdụ egwuregwu si na ọ bụ onye ọ na-abịabere na-asị na ya enweghị oge. Kedu ihe na-akpata ụdị ndị a? Ihe na-akpatakwanụ ụfọdụ ndị ji were ọrụ ha mere ndụ ha niile wụ ọrụ na ọrụ ha wụ ndụ ha wụ enwezi oge, enwezi ihe ọ na-ewepụta ihe ọzọ oge. O nwere ndị nwegoro ụdị ihe megoro ha gbawara ha obi mere ha ji werezi ọrụ mere ihe ha ji echefu ihe mgbawa obi ahụ mere ha. Ya bụ na ọ na-akara ha mgbe ị na-ekwu maka ọrụ na-arụ ọrụ karịa icheta ihe ahụ mere ha gbawara ha obi. O nwere ike ọ bụrụ ndị o nwere ike ka anyị were nwoke ma nwaanyị maatụ ya wụ na onye kweburu ya nkwa na ọ ga-adị osi ụta dị ọ ga-adị ụta mechara gbahapụ ya n'ụbọchị ihe niile kwesịrị ime. Onye ahụ nwere ike werezi ọrụ ya mere ndụ ya niile nke na ọ chọghị ihe ọla gasị ka a ga mee ụta ka a ga tụọ ndụ mmanụ ka a ga ọ chọzighị ya na ndụ ya maka na o chetakwa ihe ahụ mere ya mgbe ahụ ọ na-enwe mwute. Ya bụra naanị mgbe ahụ ọ na-arụ ọrụ ka ọ na-eji aka ya zọpụta onwe ya. Onye kwechiri n'ọrụ naanị ewepụtara ihe ọzọ oge bụ ka ọ kpata akwa ka ọ dabere na akwa ya ka o gosi ndị ụwa na ya enwere ihe ọzọ ya ji kpara na ihe ọbụla dakwasị ya na ya ji akwa ya ga-ejigbo ya. Ọ ya mere na ụfọdụ ga-ekwochiri si na ọgwụ ọrụ ka ya mma na ya na ihe ụwa ịmara ụfọdụ na ihe ụwa gbasazi ya n'ọzọ ọrụ ya n'ọrụ ya ahụ ihe ọma. Ọzọ awụrụkwa o nwere ndị ịrụ ya bụ ọrụ na-enye ọṅụ nke ukwuu nke na ụdị ọṅụ ha na-enweta mgbe ha na-arụ ọrụ ahụ na-emezi ha ha achọghị ihe ọbụla ga-eme ka ya bụ ọṅụ belatatụ ọgwụgwa nwa obere nke na ọrụ ahụ ihe na-enye ha ọṅụ. Ya mere ha ewere uche ha niile na ihe niile ha nwe oge ha niile ndụ ha niile tinye na ya bụ ọrụ na-arụ ya. Ọzọ awụrụkwa ụdị ọrụ mmadụ na-arụ. O nwere ndị na-arụ ọrụ chọrọ oge. O nwere ndị ga-awụ echeta m mgbe ahụ
o mgbe m na-arụ ọrụ na nnukwu ụlọ ọrụ ebe a na-eme ihe gbasara azụ ndụ. Ana m aga ọrụ ma ọkụ elekere 6 nke ụtụtụ bata ma ọkụ elekere 7 nke abalị. Ya were otu ahụ ka ya bụ ọrụ si dị. Onye na-arụ ụdị ọrụ a ebee ka ọ ga-anọ na-atụ ndụ mmanụ? Ọ m bata ọrụ elekere 7 nke abalị m ga-agaghị nwe ụra zuo ike njọbe m na-aga atụ ndụ mmanụ? Mba, ọ bụkwa na ihe ọzọ mere ụfọdụ ndị ji were ọrụ ha kpọrọ ihe niile ha na-eme n'ụwa wụ ụdị ọrụ ha na-arụ. Nke ikpeazụ, ihe ọzọ nwekwara ike ime mmadụ ji were ọrụ ya kpọrọ mkpa, kpọrọ karịcha ihe niile n'ụwa wụ ụdị ego ya bụ ọrụ na-akwụ. O nwere ndị wụ otu isi rụọ ọrụ otu a ga-esi akwụ gị ụgwọ. Ịrụ ọfụma enwere ga-akwụọ gị 1 nde naira. Ọnwa nke ịrụ arụkwara ọfụma akwụọ gị ihe dịka 1,000,000 naira 9. Onye ahụ abịa gbakọ na ọwụ na ọrụ ọfụma a ga-akwụkwa ya 1 nde naira ahụ. 1 nde naira kwa nnukwu ego. Kwasị mgba ka ya nwere godo ọrụ a kpọrọgodị mkpa emechaa mgbe aka foto ike aga tọọ ndụ mmanụ. Nke na ya wụrụ gịnị, ụdị ego ya bụ ọrụ na-akwụ na-emekwa ka ụfọdụ ndị were ọrụ ha kpọrọ mkpa karịa ihe ọzọ niile ha na-eme na ndụ ha. Daalụ. Ọ dị mma, ọ na-anọ ya n'ọnụ ọcha na onwe ya okwu onye a dịka o si gbasata na ọ bụ ụdị ihe na-apụta na ya. Ewere ịma na oge niile anyị na-ekwu na ihe ọbụla were awọm nwere uru. Kedu uru na awọm dị na ya? Uru nke mbụ dị na mmadụ iji ọrụ ya kpọrọ mkpa karịcha ihe niile ọzọ na-eme bụ na nke mbụ, onwe mgbe onye a ga-afọ aka na akpa hapụ ịfachata ego ọ ga-eji gboro onwe ya mkpa. Ya bụ dịka m si kwuo n'oge gara aga, m sị gị na ụdị ụgwọ ọrụ maọbụ ụdị ego ọrụ na-akwụ na-emekwa ụfọdụ ndị ha were ọrụ ha kpọrọ mkpa karịcha ihe niile. Ya bụ na onye ahụ na-arụ ọrụ ọfụma, ọrụ ahụ na-akwụta ya ezigbo ụgwọ, ị ga-ahụ na mgbe ọbụla ọ kụrụ aka na akpa ya kpamkpamkpam ọkwụta ego ọ ga-eji mee gịnị, gboro onwe ya mkpa ọbụla dịrị ya, ọ wụrụ ofu. Ọzọ awụrụ na ọrụ ahụ onye ahụ na-arụ ga-enyere ya aka mgbe ọbụla o nwere ihe ọ na-eme. Ịma na a na-asị na onye nwe ihe ọ na-eme na-ahụkarị ngwa ọrụ nyere ịbịa, n'ihi na onye ahụ ji ọrụ ya kpọrọ mkpa. O nweghị mgbe onye ahụ ga-enwe ohere ịbụ ya wụrụ ngwa ọrụ nyere ekwensu bịa chewe ịmakwara na Okeke anara m Okeke 1,000,000 naira izu ụka na-asa aga na Okeke mana gị anyị ga-emechu ihe akpọ. Onye ha ga-enwe ụdị ohere abịa chewe echiche ọjọọ ma ọ chọwa mpụ na-arụ ala ọ ga-eme, n'ihi na o nwere ihe ọ na-arụ na-enye ya ego, na-enye ya ọṅụ. Ọzọ abụrụkwa na onye ahụ ga na-enwe ọṅụ maka dịka m si kwuo, o nwere ndị ụdị ọrụ ha na-arụ bụ ebe ahụ ka ha si enweta ọṅụ. Nke ahụ awụrụ ya, nke a wụ ụfọdụ uru nọ na ya. Ọzọ awụrụkwa na onye ahụ enweghị mgbe ọ pụta n'obodo a ga na-akwanyere ya ugwu maka na ịbịa asị onye ji iguku egwu na-eso onye na-ịghọtago enwe ka esi kpọtaghasị maka onye nwe onye a onye a anyị ịghọtago ya wụrụ uru ndị dị na ya ịbịago. Awọm dị na ya ka nkụ. Awọm nke mbụ bụ na mgbe iji ọrụ gị kpọrọ mkpa karịcha ihe ndị ọzọ niile na-eme, o nwere ike ibidere gị ahụ mgbu. Ndị Igbo na-asị onye ruo rie, mana mgbe ị tọrọ na-arụ ị naghị aga atụ ndụ mmanụ, ị naghị aga eleta ndị mmadụ, ị naghị aga achọkwa ụmụnne gị na ihe ndị ọzọ. Ya bụ ọrụ irugidekwana ya bụ ọrụ ọ ga-enye gị nsogbu n'ahụ, maka na ahụ anyị chọkwara ezumike oge ụfọdụ. Ya mere na o nwechara ụmụ bịa gbam. Ya mere ile anyị ga-ahụ na ụmụ ụlọ ọrụ ebe a na-arụcha ihe dịka ụmụ ọrụ oyibo amụrụ ebe a gasị gị ngwa were 1 ọnwa ha zuo ike, maka ama na ọ dị mkpa na mmadụ ga-ezu ike. Ya bụ na otu ọghọm dị na ya bụ na mgbe ị na-arụ ị naghị enye ahụ gị ezumike, ọ ga-enyekwa gị nsogbu, arụ mgbu ga-abịa, ọrịa ga-abịa. Ọzọ awụrụkwa mgbe onye ahụ ọrụ kpọrọ ihe niile, ịlụ di ma ọ bụ ịlụ nwaanyị ga-egbu oge, ọ ga-enye ya nsogbu, maka ịma na ego nke ụwa anaghị eju eju. O nwere ike na-asị ọnwụ na mkpata 1 nde naira werezie nwayọọ lụọ di ma ọ nwere nwanyị lụọ nwaanyị ka ọ na-akpata ya, ọhụ na ya bụ ọrụ na-akwụtakwa ezigbo ọsị mgba ka ọnọdụkwuo ya ara ise na-abịa abịa ka ọ mara ịghọtago. Ọ ga-eme ka tupu onye ahụ akwadotezi ịlụ nwaanyị o gbugo ezigbo oge, obi ka ọ kawagori nka ma otu ihe ma ihe ọzọ eme. Ya bụ na onye ọbụla iji ọrụ, onye mmadụ iji ọrụ ya kpọrọ mkpa karịchasịa ihe niile ọ na-eme nwere ike ime ka o gbuo oge ịlụ di maọbụ ịlụ nwaanyị. Ọzọ awụrụ ọ na-ebute nsogbu n'etiti onye ahụ, ezinụlọ na ndị enyi, maka na mgbe onye ahụ na-arụsọ ọrụ o nweghị ohere ịchọkwa nwanne ya
mana ma ahụra ya mana ma ọmụmụ nwa mana ma ga-enyere ya aka onweghị ohere ịkpọ ndị enyi ya ka enu nke na-eme ka a ga-ebe na otu a onweghị ohere ịga ebe ndị agbata obi na-eme ihe ga nọnyere ha ha ga-ebupụtawa onye a ka onye ọtago omume onye na-amachasị ya ihe ike maka a ga-asị ke mgbe ihe ga-adakwasị onye ga-abịa ịghọtago ụmụnne ya sị nsogbu adịghị ebe ọwa ọrụ gị ahụ mgbọsị nta ya chọọ na were ntị otu ụbọchị ihe ga-eme gị ka ihe onye ga-akpọkere ka ọ bịa nyere gị aka ọ bụrụ gịnị na ọ na-ebute nsogbu n'etiti onye ahụ ji ọrụ akpọrọ ihe niile ọ na-eme n'ụwa ya na ụmụnne ndị enyi na ndị agbata obi ya nke ikpeazụ abụrụ na ọ na-etisa ezinụlọ ọ na-etisa enyi na enyi maka na mgbe nwoke pụọ elekere 6 nke ụtụtụ ọ bata elekere 8 nke abalị nwunye ya pụọ elekere 6 nke ụtụtụ ọ bata elekere 7 nke abalị ha agaghị enwe ohere ịkpa ihe dị n'etiti di na nwunye ha agaghị enwe ndị nugoro anụ ka anyị na-ekwu ha agaghị enwe ohere ịghọta onwe ha ka ha ga-esi zụọ ụmụ chịkọta ezinụlọ ihe ndị ọzọ ịbịa hụ na amaghị ka a ga-esi eme nke na onye gasị nwunye m nke a na aghọta ya nwunye ya nọkwara ka anya asị di m nke a nọkwa m ojike mkpọrọ mmadụ ama m nke mgbanwere ọrụ ọbịa tisa ahụ ọ na-ebute esemokwu nwere ike itisa ezinụlọ ma ọ bụkwa n'etiti enyi na enyi maka na ịmago ọnwụ na iwe enyi m ana m akpọ gị n'ekwentị oge ụfọdụ bịa be gị mana gị nwa ji ọrụ gị kpọrọ mkpa ị naghị eleta m enwe ndị na-asị ihe ọbụla mee na-enweghị ego na-enweghị ike ime ụfọdụ oge asị ebe ọ dị otu a na ihe mee ya ejiri ego zụta ndị ga-alụrụ ya ihe ya chọrọ ịlụ na ọrụ ya ka ya chọgodoro ka ya na-alụ ọrụ ya na ihe a na-akọ na ọ gbasara ya ya na-ama wee ego ndị ọzọ ji gbado mana o chefuo na mkpajide ya enweghị ego na-anaghị alụ. Ndị Igbo kwuru okwu sị na onye nwere mmadụ ka onye nwere ego o nwere ihe mere ebe onye otu enyi ha nwere ezigbo ego mana ndị anaghị abịa mmemme naanị ọrụ ha na ihe ha na-eme onwe ha ahụ ihe dị ha mkpa ịghọtago nna ha wee nwụọ ndị ụmụnna asị mgbe e liri ya oke akwa ị bịarọ mgbe e mere nke a ị bịa mgbe nke a mere ị bịa mgbe e kwuru gbata ị gbatarọ anyị agaghị abịa bịa gwuo ili ma ome ihe ọbụla ụmụ okorobịa anyị nwụọ onye anyị hụrụ ebe ahụ anyị mechacha ụlọ ihe ịghọtago mgbe ahụ ego ha niile aha gị na ego ha ga-abịa liere ha ka ihe mesịrị ahụ gị ebido yawa biko mebe ihe niile dị na ya ememe mana emechakwara ihe ahụ ndị bịara gwuo ili ya wụrụ ndị ugwu ndị ugwu abịazie bịa gwuoro ya ili gbara okirikiri anyị na-asị taa ka esi eme ya bụ ihe ghọtago ya bụrụ na onye nwere mmadụ ka onye ji ego ka ị na-arụgbu onwe gị na-ekepụtakwa ohere ị ga-eji gara atụkwa ndụ mmanụ maka na arụọ na anwụ erie na ndo mana ịrụwazie sọ na anwụ hapụ iri na ndo mana ụmụ asị etufuo ndụ kpaakụ ya bụ na biko ị na-arụ ịgbalị a na-atụ ndụ mmanụ na-eri maka na ihe niile anyị na-emekọ n'ụwa nke onye riri ka o bu ala ya hụrụ ya ọ dị ma ihe anyị na-ekwu kpọmkwem ọ bụ na ọchata ike na-ekwu ya ihe na-ebutere ndị mmadụ ka bụrụ ọkwa akụ eri ọ bụ sọ ọrụ ha ka ha ma nke ha ebe ọrụ dị ọrụ ha bụ ihe na-echuwụla na enwere ihe dakwasịrị ezinụlọ ọsị na ọ bụ ọrụ ya godu ụfọdụ bụ ndị ewere ka ihe si gbata na mmadụ na-anwụ anwụ ọsị mba si na anwụ anwụ na ọrụ ya ka ya ọ ga-achọtagodo ego na ego a ka godo mkpa ụfọdụ asị agba bụ na ọ dị otu a ụfọdụ a na-ekwezikwere enyede ego a ga-eji rụọ ihe nwa ụfọdụ ma ego ha si wee so ya taa afụ ị ga-ahụ onye kwa ụbọchị ọ na-aga ọrụ mana ebie ya nwanne biko na achọrọ ego a ga-eji ọ sị gị na onwere ego adịrọkwa ego mana ọ na-arụ ọrụ ị na-ajụzi onwe gị ka ezi isi ọrụ niile ahụ ya bụ ndị ọrụ ego a na-akwụ ha na-anaghị ezu asị ka ha rụbanụ nke a na-akpọ itiekwu oge n'ọrụ overtime mana ọsadekwu ọ bụ onye isi ọrụ ya na-ezu ọ bụ overtime ga-ezuziri ya mere na ụfọdụ na-eme ya ihe anyị na-ekwu bụ mkpa ọ dị na mmadụ lụtụ n'anwụ ka o rite na ndo maka na awọm dị na ya karịrị akarị o were gị ihe ga-abịa mewe ya
dịwa na-alụ ọrụ ndị ọzọ ejebe n'ọrụ nke ha maka na ọ na-abụ akpọ ọ ga-agawa ọrụ ijebe ọrụ ọ dakwasịkwa gị ndị ọzọ agawakwa ọrụ nke ha ọ wee bụrụ ya ọ bụ ọchata ike ka m na-akparị ụbụbọ wee na-ekwu ya o wee na-ada dịka o si ada echefuna na m oge na-adịghị anya anyị na ndị EEDC ga-abanyekwa n'oge nke ha ọcha ndị a ụfọdụ na-alụ ọrụ maka na dịka isi kwuo ịgba ha aka ọ sị gị na ego adịghị mana nke bụ eziokwu bụ ilekwazi agha ya ịfụ na ego a na-akwụ ya n'ụdị oge ọ na-alụ n'ọrụ adịghị ezu ị ga-afụ mmadụ n'iji maatụ a na-akwụ ya ihe dịka 10,000 naira na 15,000 puku naira 15,000 ọ na-arụ n'abalị ọ na-arụ n'ụtụtụ oge ụfọdụ sọsọ oge ọ ga-ewe efe enwere ike wepụta ofu mkpụrụ oge ole na ole na izu wee nye ya oge a ka ọ ga-eji wee efe hicha ụlọ metụ ihe ndị ọzọ na ihe ndị ọzọ ụdị ndị dị otu a ewee ihe ga-agwa ha ọ bụ ha chọọ ihe mmebe na onwe ha nye ihe oge ma ọ bụ ụfọdụ ada ama na ha nwere ike achọpụta ejiri aka ha na-alụgasị ụmụ ọrụ dịgasị anya ọ na-enyekwa ha efe ha na-alụkwa ọrụ na-enwetakarị ego ahụ a na-akwa na-anaghị oge na-akwụ mmadụ 10,000 gịnị ka ọ ga-eji ya mana ọ ga-anọ n'ọrụ rụọ ọtụtụ abalị kedu ihe ị ga-agwa ụdị ndị otu maazị Tizian ịma na a ga-etinye ikwu ụdị ihe a ga-ebu ụzọ mara ihe mere onye ahụ ji arụ ọrụ ọ na-arụ oge ụfọdụ o nwere ike wụrụ ogo agụmakwụkwọ nke ya kwesịrị ịghọtago mana nke bụ eziokwu bụ na nwanne ị na-arụ ọrụ a na-akwụ gị 15,000 na-arụ n'ụtụtụ na-arụ n'abalị ọrụ ịma na onwe ka ahụ mgbu si bịa ego ụgwọ ọnwa gị ahụ nwere ike ọ gaghị ezu ime ihe ya bụ ihe ya bụ na ọ ga-akara onye ahụ mma ka onye ahụ chọọ ihe ọ ga na-emeri n'onwe ya dịka isi kwuo ga-enye ya ohere ime ihe ndị ọzọ ịghọtago maka na dịka anyị si kwuo arụọ na anwụ erie na ndụ nwanne ọ bụrụ na ị na-arụ onwere ka isi eri onwere ka isi ezu ike mgbe ahụ mgbu ga-adakwasa gị ndị ụlọ ọrụ ga-achọ onye ọzọ tinye ebe ahụ ọrụ a na-agakwara onwe ya onye ahụ na-ayakwa ahụ ya bụ na biko ka ị na-arụ ọrụ ahụ ị na-arụ biko ị ga-eji uche gị ga-adị ya jidere achịkọta okwu ka maka na anyị abanyego anyị na-eji nwayọ na-abanyezi n'oge ndị EEDC ihe ọzọ nwere ikwu abụrụkwa na ana m achịkọnata okwu ihe ọzọ nwere ikwu abụrụkwa na ekwubugo m ya na mgbọsị na aghara ndụkpa akụ onye rie ya gị nwa bụ onye na-arụ ọrụ chetakwa na ọ bụghị na-arụ ọrụ ka ị bịara wee mee ị nwere ndị enyi ị nwere ndị ikwu na ibe ị nwere ndị agbata obi biko ị ga-agbalịkwa ka gị na ha dịkwa na mma onwe onye ihe mere chọọ ka ị ga-esi kepụta ohere gaa hụ onye ahụ maka na ihe ndakwasị na-adakwasị onye ọbụla ya bụrụ ihe m nwere ikwu daalụ nwanne ọ bụ ọchata ike ka ịnụsoro onye ugbu a anyị na-ekwu ya n'isiokwu anyị nke ụbọchị taa anyị ji ekwu ndị bụ ọkpakpụ eriri ndị ji ọrụ ha ndị ọrụ ha ka mkpa karịsịa ma ụmụnne ha na ihe ndị ọzọ ma onwe ha ndị na-enweghị ike na-anọkọta alụọ na-awụzu ike ma ọ bụ nyere onwe ha aka ma ọ bụ rie na ọ bụ isiokwu nke anyị kwuru n'ụbọchị nketa wee na-asị gị nwanna ụdị ọrụ ahụ ị na-alụ ịma na aghara ndụkpa akụ oyere erie ya ị ga-achọ ọrụ ga na-enye gị ohere ị na-adịkwa n'ogologo ndụ ọchịchị ike kwere na ile anya ndị wetara gị ọrụ bekee ahụ na-alụ wetara oge a ji ezu ezumike a na-agba ọkpụrụkpụrụ ndị bekee eje bugharịa ọrụ jee na mba ọzọrị jee kpagharịa zuo ike ha na ndị ụwa ọzọ afụkọta ha na-were ndị mba ọzọ ha na-emekọta gbachara obere odi wee ọ na-adọtị ndụ onye ha na-ebi ezigbota ndụ ya mere na ọ bụrụ na ọrụ ahụ ị na-alụ ịgbakọ wepụ kama ị ga na-agba odibo nwụọ ị na-ezu ike chọọ obere nke ị ga-eji aka gị ma ọ bụ ije mụọ ọrụ agoro obere afọ mụọ ọrụ mụta obere ọrụ ị ga-eji wee na-enyere onwe aka ị na-enwe ohere gị na ndị ọzọ na-agbakọrịta
ma ọ bụrụ na ọ ka aka hapụ ihe niile ị na-eme chọọ a na jee kọba ugbo gbam ị na-agbatata ihe ị na-erigodu na-echekwa ihe ọzọ ị na-eme ma ọ bụ ị na-akọ ugbo a na-amụkwa ọrụ aka ọzọ ka ihe wee dịrị gị na mfe ka ị wee dọta oge were ohere gị na ụmụnna gị na-akpa gị na ụmụnne gị na-akpa gị na ndị obodo a na-akpa inyere obodo gị aka obodo gị enyere gị aka ịbara obodo uru obodo gị abara gị uru ọ ya ka anyị na-ekwu n'ụbọchị nke taa ekele na m onye kwuru kele onye nta otu a ka anyị ji fe na ka ọ banye na ka ọ pụọ ugbu a ọ bụ oge ndị EDC ka anyị nọ ya abụ m Chizzy Ani anyị na-abịa nụrụ na ọkwa dị oke mkpa ikuku ụgwọ ọkụ gị Enugu Electricity Distribution Company EEDC ji ohere a echetara ndị ahịa ha na biilụ ụgwọ ọkụ ha mụrụ n'ọnwa gara aga apụtagokwa ya bụ gbaa mbọ jee ka ịkwụọ ụgwọ ọkụ gị maka mgbubi ọkụ ya na ya so gbakwa mbọ kwubilata ụgwọ ọkụ nke ijikwa eji ma ọ bụrụ na ije ịkwụ ụgwọ ọkụ gị kwụsị izu oshi ọkụ ma kpọtụrụ ndị EEDC ma ọ bụrụ na ihu onye ọbụla na-ezu oshi ọkụ n'akara 084 700 110 onye akpala mita ya aka